With you, ladies and gentlemen, this is Abada Jesus, bringing you the old school Igede. Ebuna nwanne gị maka na nwanne gị mejọrọ gị. Ekwutọ na mmadụ ibe gị maka na mmadụ ibe gị mefielu gị. Anụ m ya nụ, abịa nwunye gị. Ị na-egbu ụdị nwanne gị enwela onye na-enwelọ ntụpọ. Ị na-ekwutọ dị mmadụ ibe gị enwela onye omume ya kwụsị ọtọ. Onye ọbụla nọ n'ụwa nwezila omume na-abọ. Onye ọbụla chi kelu n'ụwa nwezila omume na-abọ. Omume nke dị mma na omume nke dị njọ. Sama konyara na njọ n'ụwa. Sama konyara na njọ n'ụwa. O nwelile omume dị mma. Ị na-anụkwa? Sama konyara na njọ n'ụwa. Si na o nwelile omume dị mma o. Ya bụ na tupu ikwute onye ọbụla nyocheke n'onwe gị. Ya bụ na tupu ikwute onye ọbụla nyocheke n'onwe gị. Maka n'ife dịba ọsa dị yazikwa bụ uze. Ọsa enwe akwụ, uze enwe akwụ o.
sama konyara na njọ n'ụwa o nwelile omume dị mma anya bụ na tupu ikwute onye ọ bụ na nyocheke n'onwe gị anya bụ na tupu ikwute onye ọ bụ na nyocheke n'onwe gị o maka n'ife dịbe ọsa dị yazikwa bụ uze ọsọ enwekwụ uze enwekwụ ife medebelụ n'ụwa bụ m ife jide ọfọ n'aka abada omi ife jide ọfọ n'aka ezi oyi m omi ife jide ọfọ n'aka nke onye dịlị ya ma nke m dịlị m